Echezina mgbe gị na mmadụ ga-enwe okwu tupu ị nwee ike jee nene onwe gị marụ na o nwere ọgwụ ọjọọ agwọrọ n'isi gị. Oge aga na mgbe ọ ga-abụ ọ bụrụ na gị na mmadụ nwee okwu maọbụ gị na mmadụ see okwu maọbụ kọọ ọnụ maọbụ nụọ ọgụ, tupu ị nwee ike chebe echiche na-enwere ike ọ bụrụ na mmadụ ejegolu gị ije ọjọọ jee kechie otu ma ọ wee bụọ n'isi gị, oge ahụ agaana. Kịta ndị mmadụ, ụfọdụ ndị mmadụ ndị obi na-adịghọ mma, ndị na-ewe iwe kedu ka mmadụ ibe ha ga-esi wee dịgodu ndụ n'elu ana mmadụ bi, ụfọdụ n'ime ha anaghịzi enwe ife na-ese elu gị na ha, ụfọdụ n'ime ha enwerekwuzi ọnụ gị na ha na-akọ, ụfọdụ n'ime ha bụ sọsọ maka na ịdụ ndụ abụrụgo okwu na ụka nye elu ha. N'oge ugbu a, echezina ka e nwee okwu na-ese elu gị na mmadụ tupu ị nwee ike mee gịnị, jene n'onwe gị mmanụ na onwere onye ji elu gị ajọ ije. Maka na ụdị ajọ ọgwụ ndị mmadụ na-agwọ ọrụ mmadụ ibe ha kịta bụzi ife na-agba anya mmiri. Oge aga na mgbe a na-atụ sọsọ ndị ọdịnala aka si na ọfanwa na-agwọrụ ndị mmadụ ajọ ọgwụ. Kịta ma onye enu ma onye ana, ma onye bụ onye ụka ma onye bụ onye ọgọ mmụọ, ma sịkwa ya na ọ sịghị ya, na-agwọziri onwe ha ọgwụ. Ọtụtụ ndị mmadụ, ụfọdụ ndị mmadụ gbabalụ n'ụlọ ụka jezuo onwe ha maka na amalụgo na onye ọbụla nọ n'ụlọ ụka na anaghị ene ya anya ife ọjọọ. Okwu m na-agbaje ka ọdụ na ma ị na-agọ mmụọ ka ọdụ ma ị na-aga ụka. Nwanne m, ọ bụrụ na ị ma na ọ na-abụ ọnụkata mmadụ akpọ gị asị, ndị mmadụ akpọ gị asị, enwere ife imerụ enenenu nene na aka gị dị ọcha, onwere ife imerụ nwoke, onwere ife imerụ nwaanyị, mana ụdị akpọmasị ị na-enweta n'ime ndụgụ karịrị akarị. Nne m, nna, enwesikwara ike ọ bụrụ ọsọ ndị mmiri na-ebute nke ahụ, enwere ike ọ bụrụ na-ejego olu gị ajọ ije ịmarọ. Maka ụfọdụ ụmụnne anyị ga-abụ agwa ha na ọgwụ dị n'afa ha, na agbapụtara ọgwụ n'afafa fechebe jee chekibe onwere onye nya na ha kọrọ ọnụ. Ụfọdụ n'ime ha sị gị na enwere onye okwu na-eselu gị nya na ha, na onwere onye nya na ha nwere okwu, ka ezi onye ya ejeelu ha ije maọbụ jee gwọọ ọrụ ha ajọ ọgwụ. Ụmụnne m na ụmụnna, oge nke ahụ agaana. Ụdị agbara ọfụ anyị nọ n'ime kịta sọsọ na ịdụ ndụ nwere ndị ọ bụrụ okwu na ụka. Ife nji wee na-amụ ọkwa bụ maka na ka chi na-efo ka ndị be anyị na-amụta alụlụ ana, ka chi na-efo ka ụmụazị be anyị na-etinye aka n'ife ọjọọ, ka o si ka njọ ọbụla ọbọzikwa ọgwụ ahụ ụnụ ma mgbe mbụ ha na ya ji wee na-emekpa ndị mmadụ ahụ. Kịta bụzi nke ọjọọ ya, nke kịta bụzi nke bụ na ọ bụrụ na ịkpachapụ ha anya ihe emebigide ọgwụ, ike iji emebi ọgwụ agwụ gị. Sọsọ na gị na mmadụ kwugharịrị ọnụ, onye ahụ ebinigo jee elu gị ije. Sọsọ maka na ịmaghị ụma wee zọtụ mmadụ ụkwụ, eleghị anya ịsịkwara ya ndo, yọọ ya mgbaghalụ, echi niile obi n'elu gị ije. Sọsọ na gị na onye ahụ nọkọtaziri ụnụ na-anọkwataghọzi ụnụ chọzie ka onye ọbụla nọduziala onwe ya, sọsọ ya obi n'elu gị ije. Enwere ike ọ bụrụ na o nwere nwata nwaanyị ọ na-alụ anya, ngịnwa wee buru ụzọ wee jee tinye aka ebe ahụ, ma nya bụ nwata nwaanyị ọ na-alụ anya ma ngịnwa bụ ya ụzọ wee jee tinye aka ebe ahụ, ụnụ na-abụ enweghịzikwa onye ndụ ya do nke ka m ga-esikwe. Ụnụ na-abụ abụrụgo okwu na ụka nyeli ya, maka na ka ọ na-ejelu nwata nwaanyị ahụ ije ka ọ ghalụzi ịnụzi dị ụwa ta ụwa ya, ka ọ na-ejekwuru ngịnwa ije. Ọtụtụ mgbe ngịnwa bụ nwoke, afọ ị na-azụ ọrụ gị ebido n'elu, ma gị nwa bụ nwoke ma nwa bụ nwaanyị ebido n'elu ghasaa, malụ na-ejego olu gị ije, malụ na enwere onye ọnọdụ ahụ ịnọ na ya na-afụ ụfụ na mkpụrụ obi ji elu gị ije. Echezina na nke ikpeazụ a ka gị na mmadụ nwee okwu tupu ije nene onwe gị, mmalụ na enwego onye ji elu gị ajọ ije. Maka na ife afụziri kịta enweghịzikwa onye bụ onye ụka kịta. Ndị mmadụ, ndị be anyị, ụfọdụ ndị be anyị, ka ntinye ya ụfọdụ, jọzila ajọ njọ, egwudo n'ife a na-afụ kịta. Ka ọha m otu anọ na-ada ndị Gboo bụ afa m, nyere maka tụsa ozi a, pinye aka na akara ịfụnanya, zonye ụkwụ na ngalaba okwu. Ka emesịanụ.